igbe ndị ọma gwe mmadụ ndị ọ ga-adịrị mma. Ndị ihe ọma niile na-emere ndị Chukwu kechara so ha kpọmkpọmkpọm gba ha nje mma n'ihu. Ana m asị unu ọ ga-agaziri unu ndụ ndụ nka nka nụ ihe ọma ma elu onye emekwara ibe ya. Ịma na Igbo na-atụjụsi ebe bere ugobele ekesi ibe ya ebele nkukwa ya. Mana mgbe ọbụla ka m na-arịọ ọsị biko ka nku akwala ya megide ya gosi ebe ọ ga-ebe ka obi ọbụla nwee gịrị mgbaghara ebe ibe ya nọ. Biko ọ dị mma ka anyị nwee obi mgbaghara were ịhụnanya na-aga n'ihu ka o wee nwee gịnị ka ọ dịrị anyị na mma. Arụ gwụkwara anyị n'akwụkwọ nsọ na ekpere nke onye nwe anyị kụziri ụmụazị ọsị anyị gbaghara ndị mejọrọ anyị ka osebụrụ ụwa bi n'ilu nwee ike gịnị ịgbaghara anyị nke anyị. Biko onye ọbụla ọ na-ewe ebe ọ na-ewe ya gbaghara. Ọ bụ onye m mejọrọ, ọ bụ onye nwanne emejọrọ, onye ọbụla na-emejọrọ gị biko gịnị gbaghara. Nne na nna gbaghara na ụmụ gbaghara nne na nna, gbaghara ikwu, gbaghara ibe, gbaghara dede, gbaghara dada, gbaghara onye ọbụla mejọrọ gị ka o megịrị ka ọ dịrị anyị na mma. Gbaghara nụ Chukwu. Ụfọdụ gasị Chineke ịnọzikwa ome ka anyị gbaghara nụ were obiọma tinyere ụwa maka gịnị Igbo kwana na-ekwusị obiọma gịnị nyere ụwa. Kedu ihe anyị na-ekwu n'ụbọchị nke taata na mmemme Igbo Ekune? Ụnụ mana Odoziakụ Chinyere Anaekogbenna, onye isi ndu na mmemme Igbo Ekune, buru ekwe m dọịga kpọmkwem na-asị ụnụ ahụrụ ihe m ji n'aka ebe a. Mgbazi unu si ụnụ abụọla chi ji ụnụ ka ekesi anyanwụ wee sị ụnụ ahụrụ ihe m bụ n'aka ebe a. Ihe a ka a na-akpọkwa ahịhịa n'olu asụsụ ndị iti a na-akpọ ya vegetables. Ihe ndị ahụ ka a na-akpọ vegetables. A na-asị mmadụ ribe ahịhịa, ribe ụgụ, ribe nke a, ribe nke ọzọ, ya na ndị a nọkwa gịnị n'otu ụgbọ. Ọ dị mma ka anyị na-atatụ na ụmụ ihe ndị a nwa nke ego anyị ga-eru, ole aka anyị ga-eru. Nke a bụ mkpụrụ ole m wetara sị biko ka anyị gbanụ mbọ n'ahụ na gịnị anyị na-eti ya na ihe anyị na-eri. Ọgwodo osikapa ka anyị riri, anyị chara atụ ma ọ tara atụ, were nwere ike were otute n'ọnụ otu a tara. Ị nwere ike were nke a gbuwirita ụlọ ọbụla ọ na-awụrụ becharatụ nke a taa ka gịnị ka o wee dịrị anyị mma. Maka na ụmụ ihe anyị na-eri mgbe ofe awụcha ihe anyị chọrọ iri, mana ọ gịnị nke anyị hụrụ a ga-ahụ ka emere emezie gịnị ka a hụrụ. Ihe na-agụ gị anọghị nke ọbụla inwe ka gịnị ị ga-eri iwere ihe ndị a na-ata. Ọ na-enye aka n'ime ndụ, ọ na-enye ọgba ndụ ọhụrụ. Ọ na-emekwa ka ụmụ ọbara ọjọọ gbakọrọ agbakọ kpọchasịa. Ọ na-eme ka ụmụ abụba ọjọọ sụchichara ya obi ma afọ ma ebe niile gịnị na-agatọpụ. Maka onye na-arịa ugbu a bụ ọrịa abụba na obi mmapụ. Ihe ndị a ga-eme ka obi gịnị na-edere mmadụ juru, na-eme onye aka ọ gịnị ọ na-arahụ ụra, na-ahazi ime ahụ anyị na-ana ahụ anya ya na-agasịrị were were. Maka ime ahụ anyị nwee nsogbu, anyị enweela nsogbu ka anyị na-ahụ ọnụ ahụ anya ha anya ma ihe anyị ga-eme ma mgbe ọ kpọrọ nkụ ma mgbe anyị ga-ete ude. Mana ime ahụ anyị na-ana ahụ anya, ụmụ ihe a soro ihe ga-enye aka ime ka anyị nwee ogologo ndụ. Usoro ihe ga-enye aka ndị na-achọ mkpụrụ nke afọ ya hazie afọ. Ọ ga-enye aka ka anyị n'isi abụba nọchie na anyị ụzọ. Ọ ga-emekwa ka anyị na-eku ume ọfụma, nyekwa aka n'ịgbasasị ọbara anyị, ihe ọjọọ nọ na ọgbasasịa. Ihe ndị a ga-enyere anyị aka. Ya bụkwara ibu a na-ata, mana nke ọbụla m wetere m ga na-asịkwa biko otu ọbụla o si dị gbanọ mbọ tawa. Maka asị ole aka ha nwaanyị ka ọ na-eme gịnị ọ na-eko edi ya. Echara mgbe ị ga-ebuju ya ebe niile, ole ọbụla i metere gịnị ga-etarata ya. Ọ ga-enwe ihe dị iche n'ime ndụ gị, mee ka isi gị na-adaju. Ị gacha gbagharịcha lọta dịcha na ịta ya gị doru ala rahụ ụra, ezumike a mee gịnị mee gị jupụta na mmadụ, ahụ gị na-akwụ taratara. Ma ndị ahụ ha na-akpọ nke ụmụ ihe a ga-enye aka mee ka ahụ onye a dị lọrị. Biko ndị isi na ntutu ha anaghị etopụta, ị na-ata ụmụ ihe ndị a ọ ga-enyekwa aka gịnị ntutu gị na-etopụta ọfụma. Ndị eze ahịa ọbụla na-adịghị mma n'ahụ gị ya hazie ya. Ihe ndị a na-egịnị ọ na-ahazi gịnị ime ahụ ka ọ dị mma. Ana m asị unu biko gbalịanụ na-ataratụnụ ụmụ ahịhịa, ọ bara gịnị uru.